Ọ dị mma na ihe mmụta anyị nke ọzọ nwere ugbu a bụ na aha dị iche iche na mkpọ aha. Na ihe mmụta anyị nwere n'oge nke gara aga, anyị kọrọ maka aha, mkpọ aha, ihe ọ pụtara. Ugbu a anyị chọrọ ịma mkpọ aha dị iche iche anyị nwere, types of nouns. Dịka a mụrụ ya na olu bekee, anyị amarala ya n'olu bekee. Mgbe ụfọdụ si enwere proper noun, common noun, abstract noun, countable, uncountable. N'asụsụ Igbo anyị na-aga ịma aha dị iche iche n'asụsụ Igbo. Kemgbe anyị nwere n'ihe mmụta anyị, aha nke mbụ bụ aha igwe. Aha igwe nke akpọrọ na asụsụ bekee common noun. Nke mbụ bụ aha igwe. Aha igwe bụ aha nzube mmadụ, ihe maọbụ ebe. Aha nzube mmadụ dịka onye nkụzi. Onye nkụzi na-akọwa maka ọwụ mkpọ aha ihe nkụzi, mana ọkpọ aha onye nkụzi ahụ onye nkụzi. Ụlọ, akwụkwọ, ngaji. Ọ bụ aha nzube ihe, mmadụ maọbụ ebe. Nke abụọ enwere na ihe mmụta anyị abụọ, aha aka. Aha aka bụ proper noun. Ka akpọrọ ya na bekee proper noun. Proper noun a n'asụsụ Igbo anyị sị na ọ bụ aha ihe kpọmkwem. Ịkpọpụta aha ihe ka o siri dịrị kpọmkwem. Dịka Ijeọma. Aha nwata ahụ bụ Ijeọma. Aha onye nkụzi ahụ bụ Maazị Amadi. Aha ebe ahụ bụ Owerri. Aha ụbọchị dịka ụbọchị Sọnde. N'aha aka, a na-eji mkpụrụ edemede ndị nnukwu ebido ya. We normally write with capital letter. We start with capital letter when we are writing aha aka n'asụsụ Igbo. Ọzọ anyị nwere wụ mkpọọlụ. Mkpọọlụ nke a kpọrọ singular noun. Singular noun na-agụ ihe otu otu. Ọ na-egosi aha ihe otu otu dịka nwaanyị a, nwata, onye dọkịta, onye egwu, onye okenye, okorobịa. Singular noun. Ịma atụ, okorobịa ahụ bịara be m taa. That boy came to my house today. Nke ikpeazụ anyị nwere ihe mmụta anyị taa bụ ọbara. Ọbara nke bụ plural nouns na bekee. Ọ na-egosi aha ọtụtụ ihe, aha ihe dị n'ọtụtụ, ihe dị n'ọbara. Dịka ụmụ nwoke boys, ụmụ okorobịa men, young men, ụmụ nwanyị girls, ndị okenye elders, ndị nne mothers, ndị nna fathers, ndị eze. Ka anyị gakwa chetakwa na anyị sị na anyị nwere aha dị iche iche. Anyị nwere aha igwe. Aha igwe bụ common noun dịka onye nkụzi, ụlọ, akwụkwọ, mana ọkpọ aha ha kpọmkwem. Enwe aha aka. Aha aka na-akpọ aha ihe kpọmkwem dịka Maazị Udo, Sọnde, Mahadum Imo steeti. Ọzọ bụ mkpụrụ nke na-akọwa ihe n'otu otu dịka nwanyị, onye okenye, nne, nna. Nke ikpeazụ anyị nwere ihe mmụta anyị bụ ọbara, plural noun. Ọbara na-egosi aha ihe dị n'ọtụtụ dịka ụmụ nwoke, ụmụ nwanyị, ndị nne, ndị nna, ndị eze, ụmụ akwụkwọ. Chetakwa na anyị sị na mkpụrụ bụ singular noun na bekee. Ha na-akpọpụta ihe otu otu. Nwa akwụkwọ, mkpụrụ, ọbara ya, plural noun ya ga-awụzi ụmụ akwụkwọ. Ụmụ akwụkwọ. Ewekwara m na unu mụtara ihe n'ihe mmụta nke taa. Echefukwala ịpịnye aka na like and share button anyị. Gbasaa n'ozi a ka o ruo unu mba dị iche iche. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ.
ndị nke m ọma, unu